Daalụkwa ndị ọma na-ege ntị. Ekene m nwoke kene nwaanyị wee sị ndụ mmiri ndụ azụ asị m mmiri ata na mazụ anwụ na nke ya chiri nya zelu ndị be anyị ọbụlọzi news na aka ji Mathias na-ege ntị ife onyonyo unu ga-awọchị kịta unu ga-amata nke bụ eziokwu kedu ndị bụ ndị ahụ ji Mathias bifo m bịa kwuo okwu geenụ ya bifo onyonyo unu wọchịcha anya then anyị wee nwee anyị nwe okwu anyị wee kwubezie ka ịmalụ ndị ọ bụ ha ji Mathias and the reason ha ji wee jide Mathias. Ndewonu. Davido ka nwa nwụrụ. Davido ka nwa nwụrụ. Unu na-akpọ Ebuka Obi afa, unu amaghị ihe na-eme Mathias ebe o si. Unu no know wetin dey happen to Mathias, unu amara ebe o si. For a son, a well-known son, senior advocate of Nigeria, ikpe against Mathias. Jụọ onwe na ajụjụ, ife a can go beyond charge and bail lawyer. For governors to make call, oh, is that guy? Or Mathias, make gonna hold him. For governor to make call, oh, is Mathias, make gonna hold him where I am coming to Abuja. I am not happy, and I can never be happy. I did Mathias, more personally self, them land but I did not use it against him. He's my brother, and he's still my brother, and I still recognize him for the good things for the Igbo, or the Arozibor for the fact of Igbo, or that Mathias is doing a very nice thing, very tangible work for Igbo. Open go didn't do a honors on them, other easy. Manena Soyabundo. Zonda on your own calling. Obros of one fundraising and Obros of one charity. Okura and Igbo remain the best and number one because of getting Okura and Azonye Onyo Ogomondo, Zoya Christianundo, Zoya Muslimundo. No segregation, no preferential treatment, no nepotism. Okura Resina from Enugu State. Now, I'm going to watch that if onyonyo. Una watch it. According to JPAC, Ogwalunu na a senior advocate of Nigeria, son, the interested, no one lead the arrest, and the name were governors, Mpota, Shejidego Mathias, Ngwa, Shijidie, Kai Geno, ka before nkwu anything again, Kai watch anu, Oku, Sina, Onu, Evangelist Ebuka Obi wee pụta anyị ga-echezie nke Ebuka Obi de nwa okwu wee gonu ka anyị ga-enye. How will you condemn politicians and speak evil of what they are doing, whereby that the politicians are the ones that pay tithe in the church? So man of God will be diplomatic of condemning them, because if we condemn them, they will stop funding the church. Now, according to Ebuka Obi, unu gena, ogwala unu that na ndị politicians bụ ihe na-enye tithe n'ụlọ ụka n'ọhanwa na fund church. And for that, na ịma caution ha anyhow, na ị ga-adị diplomatic iji wee gwa ha okwu. Ọkwa na ya nụ, ọbụlọkwa m na-ekwu na unu ji anya unu na ntị unu wee na-afụ. Maka na unu amara ihe Mathias Ezeaku na fight, and unu amaghọ Akaji Mathias Ezeaku. Watch and the phone onyonyo nke I watch anya. Then kunu we matazie the men kokoko ndina this iye niile na-aga. If you go to Facebook, sometimes there's nothing they have never said. I know sometimes some Zion big men that have mouth in government, they told me they will never come to Zion again, because they have been telling me, let us begin to arrest these people, that these people are, that is what they call deformation of character. When you can come out and be saying that somebody is a thief, but of course you know me, I don't want to be involved in anything like that. But they are angry with me that they will begin to undo, even without telling me. Amen and amen. Amen.
onye ga-ama onye ke ya n'ụwa bụ onye ara. Welie aka elu. Every day ịpụta ịkpụrụ nwoke ibe gị n'ọnụ. Ama m na ya watchigo onye bifo onyonyo. Na ka anyị bido n'isi wee webata ha one after the other. According to J Park, ọ gwara unu kịta na this video that na senior advocate of Nigeria dị interested na that very case and not actually make sure na Matthias Jenga. Now, according to the same J Park okwu anyị ọnụ, ọ sị that na some governors kpọ si o ejidego di Matthias as yes or ha sichi jidie na ha nwa na-abịa. Now, ichekie na ihe ahụ okwu efu that na ndị chọ the downfall of Matthias Ezeaku bụ the same people mplan wee kidnap Maazị Nnamdi Kanu ka silent ya Maazị Nnamdi Kanu ka okwu Maazị Nnamdi Kanu na-ekwu yara ịmụta mkpụrụ because na Maazị Nnamdi Kanu na fight for his people, for the betterment of our Igbo and for the people at large. That is why Ojo alone at DSS. And he was kidnapped by the same Igbo. Oblokwa Fulani kidnap Maazị Nnamdi Kanu. No, the same people, J Park, Okwanyon, Mpola Faketa. Okwa the same Nigerian son and the Igbo politicians be kidnap Maazị Nnamdi Kanu. Which J Park is aware of this. Oma Asigna Yadila aware of it. Because even Tinubu wanted to release Maazị Nnamdi Kanu. Governor Hope Uzodimma, whom Ebuka Obi campaigned for, give order for him not to be released because Hope Uzodimma is the Eastern Governors Forum chairman. So nyo abonu nekuchitelo the governor and the yoku ge na East kuchunu dia. And these are the people who stop with the releasing of Maazị Nnamdi Kanu when Sunday Igbo was released. Oblo Fulani ji Maazị Nnamdi Kanu. The same people be ye gwagina ndi interested ka atwa Matthias Ezeaku nga. Now, the question actually do J Park Okwanyonu na the other boy called the Akuzayon with Ebuka Obi. Simple question. Can the crime Matthias Ezeaku commit? Ununeti, deformation of character. Deformation of character can be deformation of character when you prove the person wrong, that what he is saying about you is false. Then automatically become deformation of character. But if you cannot prove the person wrong, automatically the person did not deform your character. That is why you don't need police to arrest Matthias Ezeaku. What you need to do is charge Matthias Ezeaku to court so that you with him will battle it in a legal field. Obligate police name me intimidate because Monagina Bomana Nigerian police they very corrupt. Give them money, they will do your will, not the will of the law, not the constitution of Nigeria. Rather, the constitution and the power of the money you give them determine what they do. Like I said, Kanku, Guinea the crime of Matthias Ezeaku. The crime Matthias Ezeaku committed, but not shigi that na granite oil, anale memado kofubozo. Na olive oil, ema monye ngulo ko gabije. Na granite oil, anahe monye we breast cancer, kadi breast cancer na. Monye we kidney problem, kadi kidney problem na. Monye we liver problem, kadi liver problem na. Na the only solution to all this sickness is to seek for medical attention, medication. Or help Matthias Ezeaku kulokya. Now, Ogwagi that Ebuka Obi anahe me miracle, which every one of us have seen that happened Mbekpatalia miracle from Abba, Ohilunglo the blind girl. Nkaha bulu pure evidence. Secondly, according to Ebuka Obi, na the video I watch now, also that no Nigerian politicians be an tight, no ka, and no how na fondo church. Mwa wejo. So Ebuka Obi prefer can Nigerian politicians ne wotelie his own share
of ego kwesịrị iji wee lụọ ụzọ for the masses ha zuo nya wetelu Ebuka Obi 10%. Nigerian politicians ga-ewele ego kwesị ka wee lụọ hospitals ha zuo nya, embezzle it and bring the tithe to Ebuka Obi and the rest men of dogs or men of God. Now Ebuka Obi is protecting the Nigerian politicians who have turned Nigeria. Look at the life of Nigerians. Ego kwesịrị iji wee lụọ hospital, they embezzle it. Ego kwesịrị iji wee lụọ school, they embezzle it. Ego kwesịrị iji wee lụọ factory, they embezzle it. Ego kwesịrị iji wee lụọ industry, they embezzle it. Ego kwesịrị iji wee make sure that Nigeria is a functioning state, that is not a failed state, they embezzle it. So Ebuka Obi is now protecting the criminals who are coming to pay tithe and fund the church, instead of speaking the truth to the criminals. Now, unafo that na that Nigerian politicians are using Ebuka Obi because Ebuka Obi don't have the capacity to defend himself before any court around the world, not even in Nigeria. But he have the capacity to arrest Matthias Ezak because the Nigerian politicians are fully involved, because Matthias Ezak bilu the church business, the scamming the church the promises with the help of the government, because Obuluna church had the law. By this time, the Nigerian youth will be asking their government questions. Nigerian youth will be able to hold their government accountable, responsible, and they tell them that the reality is that the government should take responsible of all these things. So the crime of Matthias Ezak now bụ maka na ọchọ ọdịmma ndị Igbo and ọdịmma a black people. Maka na ọ gwara unu eziokwu, that is his crime. Unu na-eti ka egbuo Matthias tata. Jee park okwu anya ọnụ. Ị na-compare Matthias Ezak with this boy a na-akpọ Okwuluora. Ka m gwazie ego ofu ihe, ha na-aba nọrọ na the same category. Okwuluora enwela aka ọlụ. Okwuluora is like ectoparasite feeding on the body of another person. Some people say Okwuluora is a philanthropist. No, he is a legalized beggar, turning ala Igbo to babi ala. Matthias Ezak nwere aka ọlụ, ọ na-alụ ọlụ, nwee people o tinye n'ọlụ, wee na-emekwa the same NGO. Enwebeghị onye Matthias Ezak nrezile ego or yali make sure that na take Lonya to hospital. Our brother evangelist Ebube Joseph, Paul Uchibo, bia me ne rezigoli ego using the name of Zion. The guy is dying in silent. Oye, ihe Matthias Ezak na fighting on the Christian. But which you J Park Okwanyonu sent him 50,000. Actually, me damble into that very one. Kema my everything naga on. Mana today, what is happening? Your people have abandoned him. So Matthias Ezak and the Okwuluora, they are not of the same level. They are not of the Obuna. Okwuluora is a man enough. Knows nya condemn godu the evil politicians in ala Igbo. Ongiwabu J-Park who go do against the evil thing in the church and the politician name kef kayo platform tipia. Okwuluora sapegodo onu gwagi that na enwelo miracle, which me and you know that now there is no groundnut oil or kulikuli oil that can heal any blind person. Nya kugodu nke bụ eziokwu kef ka platform ya tipia. So you hate Matthias. Now Ebuka Obi submit onwe to the Nigerian evil politicians to be using him to intimidate the truth. The same way Mazi Nnamdi Kanu was intimidated till today, that make ndị Igbo tata na-atazi afụ. Nigeria ndị Igbo enwere ọnụ. Emechie Matthias Ezak ọnụ tata, ndị Igbo ga-ata afụ ya. Jee na the whole church niile nọ na Nigeria, 95% of each church are the Igbos. Ijuru onwe gị why na other people anaghị rush into church like ndị Igbo. And the Indian Igbo is underdeveloped to compare to other peoples. Ibiana Nigerian politics, ndị Igbo are nothing to write home about. Makageni na ika na efe ihe anyị na amalo. We believe in miracle instead of
in reality. Ihe Mathias Ezeaku na-preach wu reality. And ọ bụrụ na Ebuka Obi na ndị man of dog ahụ ị na-ekwu okwu ya, ọ bụrụ na ha nwee power, ihe na-eme expect bụ ka ha send their angels to arrest Mathias Ezeaku, or ka ha send their power, spiritual power to arrest Mathias Ezeaku, according to ana ejuegwa anyị na-arrest Saul, turn onye blind from the Owolo Paul, Black Apostle Paul. Why can't they send the spirit? But end of the day, they came back and used that reality Mathias Ezeaku na-preach. Biakwa welukwa that government Mathias Ezeaku na-preach. Wee chozi mmemi n'eziokwu. Ka ngunu nke bụ eziokwu, it is very shameful that Ebuka Obi allow himself to be used by evil politicians to silence the truth. Mana ka ngwa one thing, no matter how the rain fall, sun must shine. No matter ka mmiri zo, anwụ ga-achalili, emecha na anwụ ga-awa, ọ ga-agbacha. You can't intimidate Mathias, and there is a lot of Mathias out there. Me, myself, is one of the Mathias we are going to arrest. Amụọ gọfụma, pụta ka amalụzia. Ọkụwata, ọ bụla ihe etu ọnụ. And he can't silence the truth. A time will come, anyị ga-eji aka anyị kwụsị dị ụka, by fire, by force. No, by EBU name. Because by face the government, Mando Kageso. Ebuka Obi is now a politician. Hope Uzodinma, I challenge J-Park. But after the governor, Nshinejidego Mathias, Nayana Abuja, I dare you, I challenge you to call the name of the governor. Can they buy you food the kind of governor Ebuka Obi na work with? I just now parade this boy and Zion. That Zion is a drug dealer. Onye ụka na-ebu ngwongwo. Onye ụka na-ebu ngwongwo ka na-agwa anyị source of his income. Ka efu na ngwongwo ka ọ na-ebu ndị ụka. All the criminal people nọ na buying now wụnazi na Zion. Ebuka Obi now is a politician. Before mechi okwa, achọrọ m ka ntụpụla Ebuka Obi this last word. Ka m bịa that na the same way the Nigerian politicians are using him to destroy Mathias and they destroy Ala Igbo. End of the day, the same people will destroy him, Ebuka Obi. Nya balogwu ya nwo, nya da riado ma duo onwe ya, because ọbụla onye bụ ụzọ chi ọchị na chi ihe da. Ọbụla onye bụ ụzọ gbaba na-agba first. Who laugh last, laugh best. Ndewonu, aka mbụ nwanne unu nwoke. MAP eziokwu bụ ndụ 1 na Biafra land. Mgbe oge elu, anyị ga-ama mbe na abụ. The kingdom of Omenala and humanity suffered violence, and only the violence taken it by force.